ka eze abụ tụmọ kọfesi na agụ na ndị na ngwe na atụkwa ebe nke ọ dị na mma anyị jikwa ọka na asịsa tụmọ fọ mma mma ise mma ise onye nabata uchu nabata ise si na ya na onye abịa nọrọ ise onye ọbụla chọrọ ọjị nwere otu aka chieweta oke ngwụkọ ọjị ka e nwee kelere ana ka ndị chairman wee batasịa ndị ogbu efi ka ha batasịa ọjị ka a na-agụ ugbu a ọjị ya weta ọjị ya ka a gụgharị ya bikonu ihe a na-eme na-agara anyị ya orifeburu igwe ejikọ mmiri a ana m ekele ndị ọgọ m afụga ebe a ndị ọgọ m nwoke si Enugu agụ mbọgụ atịkpa mbọgụ na ebe a na-ele ya ka ha hazi ha ji ego ha chọrọ ịkpọ m ego mana ha sị ha chegoduru na onwere dị ha na-egodoro anya bụrụ nwoke na-ebecha na-enidi ime ego mọch afụrụ m lọọlọ anyị n'otu aka anyị ka na-agakwa n'ihu na ebere onye na-echeta gada otu uwe obi chukwu anyị Chimaobi Chukwu ji ọjị wee bịa wee si beri ebe ego na isi ike otu a ka ọ dị enwe ọbịa fụta ka ya fụta ọbịa na-eme ya na-emere anya nwụtọ ndụ ọbịa aka ya wele ekele Chimaobi na-esi ya mma Chimaobi fọma mere ise ihe obodo onye ka ya ga ihe obi na-ewu ise ọ ga-aga onye mmanụ ebe na Chimaobi Chukwu anyị ga-aga ụlọ afọ dịrị na nkwa dịrị na ekote n'ụbọchị ndị ime